bụ ndị ọma. Anyị abịakwa n'ịkọwakwara unu ihe gbasatara egwu fear. Agwara m unu na mgbe gara aga na egwu ọjọka mba egwu ajọka. Imirikiti ndị mmadụ tata erubeghị ebe ha kwesịrị iru maka egwu. O nwere ebe ya na-aga ike ebe ahụ bụrụ ụzọ ọhịa, ị na-agidesi aga, ị na-aga zam. Ọkụta ofu onye asị ịmụkwa na afọrọ agụ owuru n'ụzọ ọhịa aha mbọsị a. Ọgwa ha gị ịma ọhịa ha na-abịa na-aga, ị na-egbu m okporo ofefe na-aga onwe nwere ike iche n'ime nderi na-aga na ya. Onye ahụ ebe ha gwa gị sị gị gịnị n'afọ agụ owuru n'ọhịa ahụ na-emeghe na ọ bụrụ na usu ihe na-abụ etiti ihe na-abụ ịgba egwu emekwa muzik ga n'ọhịa ahụ. Ọkwa ọhịa iji bụ ime nderi were aga ka unu wefe ihe egwu nwere ike ịkpata. Egwu na-akpụchi ya mmadụ aka elekere azụ. Mmadụ ga na-akwado ule akwụkwọ, nwere ka asị nọ maasị nye akwụkwọ maasị matematiks atọkịrịkwa. Kedu ihe eji bụ ohu nye egwu na matematiks tọkịrị? Imirikiti na anyị na-eme onwe anyị ohu ebe egwu nọ. Ọ na-abụghị ule akwụkwọ ahụ ka ọ ya bụ orube ịkwadobe ka ibe gị si akwado. Ịkwadobe matematiks na-afịa ahụ, imirikiti ọ na-afịa ha ịghọta, mana ị nwere ike iji n'oge chọọ onye ka ahụ malụ, onye gị aka kwadobe. Ọ na-akwadobe, ọ na-agba gị ume, ịfụ na ị ga-aba n'ule ahụ dee anya bụ matematiks pụta. Ha wepụta mpụta resọt, ịfụ na ị mere ọfụma karịa ka isi mgbe ị na-agba ọsọ atụ ụjọ egwu matematiks. Maka na ọkwa egwu a ga-agba ojide gị n'ime ule, n'ime họl ebe a na-ele ya bụ ule. O nwezi ihe dị n'isi ga-efu, o nwezi ihe edute m ebe ahụ. Ọkwa ihe egwu na-abịa ihe egwu na-eme. Nye ọ dị na ụda ahụ chọ onye ka gbara gara agbaghị ume. Maka ihe ọbụla nwere ebe nwere onye chiri eze na ya. Mmadụ a na-echichi eze n'ihe niile. O nwere onye egwu nke ya abụọ bata na futbọl pitch. Ọ nọ na-agbakọ ya azụ na ha na-agba bọọlụ, na-agbasi bọọlụ ike. Ọ batazi ebe anyị na-eme onwe ya agbata n'ụzọ. Mana agba bọọlụ dị ya n'ọbara. Ihe ahụ ebe onye ya bịa n'ụdị onye kochi, o tichapụ onye ahụ egwu, onye ahụ achapụ mebile n'ọgbọ. O nwekwa ihe ọzọ m chọrọ ịtụnye n'elu egwu anyị na-ekwu. Ụmụ na ụwa efu nwe ka ọ dị. Egwu nwekwara ebe ọ na-aba uru. Egwu nwere ebe ọ na-aba uru. Ka m tụcha gị nwa azụ. Ebe egwu na-aba uru bụ ihe dịka o nwere ihe ị ga-abụ ịchọrọ ije tinye aka ma ọ ịchọrọ ije memọ njem ịchọrọ ije. Ọtụta ihe a akọ gị kpum n'ahụ. Ị ma na mmadụ onwe efu dị milimios. Mmadụ na onwe ekwu nwekachi sike mmadụ. Ụdị nke a na-agwakọta nwere ike ọ bụrụ ihe ọ daba na ihe ndị ọcha kpọrọ intuition, ma ọ bụ premonition. Intuition bụ ihe na-akpa mmadụ n'ala. Ọ bụrụ mmụọ na-agba ama n'ihi na-eji ime na ọghọm dịkwa na ọghọm dị na ya. Ọnwụ nwere ike ịdị na ya. Gị pụta gị ichi ya ma ọ ga-eme na aga eje na aga
ga-etinye aka n'ihe dị etu a ọ etu isi totedebe uto maka mmadụ niile anọghị na the same level ka nsọ oyibo na ndụ ya efu ụmụ ndị malitego na mmụọ ha na-ege mmụọ ha ntị anụ mmụọ ha ruo mmụọ ha na-agbara ha ama ihe dị anya ha gezie ntị ha eke nkwụcha ifige n'ịchọrọ ije ọ na-akụ gị esepụ ọkụkwa gị ịbụ mmadụ na-ege mmụọ ntị ịgbakọ ya ahụ na-achọ ime ọbụna njem ichi ya ọbụna kind of business venture ikpuru tụrụ akpụrụ ọ dịpend onwe ihe mmadụ ga-akọta ya agwa gị etu a kọchara gị ọtọ ọ sị gị mee na onye ọbụla na-eme na-ege eme ịbịa ntị na-akọ gị kpum dịka nso egwu na-emekwa mmadụ mgbe osi na onye na obi ọ bụrụ dike mana enwe mgbe mmụọ ya na-agwa gị okwu n'ihe a ụdị obi ọsọ kata itinye isi ihe a n'ihi enwe nsogbu ka kwa anụda ngalaba egwu isi etu o si buru ka nna gwa nkịta ya ọ bụrụ itotere uto ị ga na-enwe saịn dịka nso egwu ga-agosi gị na ụzọ ị na-etinye isi maọbụ ihe na-achọ ime n'ezi agakwa igezie ntị kpụrụkwa ọbara gị mana ọ bụrụ bụ mmadụ na-ebi ndụ otu ọbụla ya itinye isi oko ọghọm ga-apụta na ya nwere ike ime esiri na ya pụta na ndụ maka na ege ha mmụọ ya na-akụ gị ka egwu ọtọ ọkụkwa gị n'ahụ ige ha mmụọ ahụ ntị ma ọ na-ekwu ọ bụrụ na ka anyị ha ebi ndụ n'ụwa tata na anyị nwere ike anyị na-ekwu na anyị na-eje ụka imirikiti ndị na-eje ụka ihe anyị na-ekwu na ha anaghị egekwa ya ntị ịtụ akọdụkwu imirikiti na-eme na ha na-eme ọdịnala takwa ha anaghị ege ntị e nwere onye Chineke tinye n'ime mmadụ usoro ụka wee bịa usoro ọdịnala wee mebe ndọchasị ọ dị inborn innate characteristic na asụ oyibo ọ dị n'ime mmadụ ọ ịnọdụ nwee ike ghọta onwe gị na-ege mmụọ ha ntị ọ fịara ahụ bifo tupu etinye isi n'ihe ọ ghọrọ afịa